Kike, gina kwegina rire. Woke we jule. Tango, snail of our time on here. On your safety. In a check motor roadworthiness. Check the papers. Momo kwa tie your mail expire call for. Get check your number tire. Check your license. Mail expire. Get a monitor. Ikuna na police post. Hino mekwegi. Imakwasi agwa bedim na nro so no nwuru ti ihe anyị na-eshi amasị gị. Aga m ekwete. Le no di shura anya legide na ochi. Mana onye hụ oji na-eshu alu ụmụ nwanyị ajadu na-ekwu ebe ndị agadi gị na ha na apịtọ. Ma filo Meliza nnego. Aga m amadị sị ihe anyị tọgo ụtọ na na-eme anyị admire. Elendewai. Ele wo ihe anyị. Anyị guzo. So cherekoda ma jogugba. So aso ụmụ nwanyị na-apụshitawa aka ekwe na gongongom. Ụmụ adawo, ụmụ nwanyị nọ n'ụwa na ha pụshitawa ga-ekwe ga na line. Kweshekwe. Ihe kwesịrị iwe aka ekwe ta sị ele aje. Ụmụ nwanyị outdated personalities. Ndị na-enwe uru ha bara. Ga-ekwe ga na line ma wasụ ndị nwa ọkpọ. Nwa mmanya na-akpọ ọkpọ ọtaka ndị ọ mgbe ị ga-apụta kwe ga na line. So ụmụ nwanyị pụtawa na aga pụtawa. They admire us. Who be us? Elende was. It's just a marry me. Elende was. It was a marry. Irem rawirego. Non go go na bawashimono. Msomra putire makogore era washimono. Na kromshi. OTA-AKARA. Mara ga rapto on ire. Iga confuse ni moto so kura gi kori o kan to ari aya. Ofa gi share woro kameleon, woro gumagala. Enwushimike, it dance to your tune. I lashin him na ekwu before. Babuwa. Ileno. Elege mnege. Ama mga na elege no. Mleka angle of elevation n'anya n'anya gị. Bịa le simba na enwete em. Bịa nyo sovie. Shinala. Angle of elevation ga no na mpra gị nga ka anya mgbotoro chara final. Ya hio. Kwara nga ga-ebute ozu ko nga. Sinuka board ohi bu nna me. Ebe o. Ana akakpakata mpakpam si ebe o. Ya, sinuka board. Mkpụrụ ihe gota. So wum elehe na menga. Akwai mun sunuka board ayi ne kuma ke. Sunuka board aka ka geje ku Igbo za geje elike. Mo osisi ya na eje ade ya. Ebe ile ga anya angle of elevation e putra wa junction ke wo ka wo mo wa ke obi ba nkume. Ihe hapụrụ Chineke kire ni bi ge lepasa anya. Gicha anya chega na mkpụrụ aka. Mo ala anya no ga na mpram. Aso ihe butere gị ngbo isi ye ga-egbu gị. So no ka todo wa mchari ile ga anya. Mo mchari ma admire ụmụ nwanyị ndị kra ya wụrụ ndị oke ibri. Ukwu nne m sef dị yo na aka mo. Ụmụ ọgbọ bịa la na-enwe ihe eji eme ya wụrụ ka m ga-abịa adị ime onye ghost fight tụnga na-enwe onye na nna gbofugo ọnụ ọ ga-ebu ụzọ gbapụ ilechara ma gị ịkpọ magadi nwa ya kwa ya ịnawa onye ọkwa ịhụrụ ihe ga-ahụ ọ ga-adọbi onye ara ihu otu ọ dị gị ga-awa agadi nwaanyị ewo gịnị iwe mcha ndị agbọbịa pụta ụgba gị so ha
Ọbaka na just not shebe ishe every man granot to te saga ha gine mu jege papa te mama obukwansi maguru dem he na aboda na agbaji nishi ihugula agbobia no wakita agbobia kana agbaji eme packing jen ya wo shi agbobia ime idigule behind the word na mgbe nkiti chiko megbujigre ego nonsense gị na no kwa mara kwa no ehulalo were ehulalo ọrụ ihe mma onye nwedugwe jilalo ebe hụrụ ọ na-amakwa observe traffic rules and regulation ọ na-emewa ọchabedere the child green ya mafere onye jụrụ gị ọsụ onye jụrụ gị nsị gị na mama oteshanana arịọ gị biko ọ gbasara gị small advice nye m ga-enweghị nchi eme nchọba gbasa ukwu moto ọtọ na nchọrọ nọ ma ụlọ oshi so ya yes ogere lewu na ogere family heye ho ye ma le bi kwesịrị gaga me patient na chole dum bala ebe ho na bi gị nọ nga ho tebe ogere biko na bi sodo ke na kwa ni hu gomora ya bịa le anya anya Chineke kere so pụta n'ime ụwa le hu n'anya ele nkata nọ m n'aza chinga kwasịsọ pom n'azụ Anile hụrụ n'anya amaghị m onye m ga-alụ asị m amaghị m onye m ga-alụ anile hụrụ n'anya Maazị ihe ọma o mụ aki na-ekene ehihie ọma ego mụ aki na-ekene ehihie ọma ọ kanyere gị ọnụ ikele m ehihie ọma gị na nwa gị nwoke si na hapụnụ m aka gị na nwa gị nwoke hapụnụ m aka ka m were m du mmeri ihe akwụrụ sị n'ọnụ ebe nwunye m nọkọnụ ga-eshi ọnụ nwa gị nwoke afọ ezi nwaanyị ọzọ na vileji a ọ bụzie nwunye nke m nwa m ji ego m wee nụọ ego lekwe akwụfọ laịsensị m ka ebu m ya n'aka na-akpagharị alụrụ m nwaanyị ka esi alụ nwaanyị gbaa nkwụ mee white wedding kwee ego isi nwunye m tupu m akpọrọ ya wee bata be m nwa gị nwoke si na ọ ga-agbaji m aka nara m nwunye m ọkwa ya ka m gwakwa gị ego ọ dịkwa very cheap to buy trouble mana ọ dị very expensive to cure trouble ego mere ji wee sị gị na situation of things abụrụkwa situation of money nye gị nwere idea mbụrụ ama m nwere idea asị gị nwere idea ego ọ ga-adị dia ịghara ya sọ ga-adị dia enwe dị ọ na-adị ọkwa ị na-ahụ ya nwekwe nke m tinyere aka ọ nwunye gị chọrọ anyị bịa n'ụlọ ọkwa ihe na nwunye gị na-achịpụta esemokwu n'etiti mụ na gị abụọ amaghị m ihe na-ese m amaghị m ka o si dịrị mana otu o si na-adị mgbe m laruo n'ụlọ ka m mara ọnọdụ m ga-enye Ọgọsta ego gwa nwa gị nwoke zere m oke zere agbọghọ onwe ihe ọjọọ m mere gị ele ihe ọ bụ ọkụ na-ahụkwala nụ m o Ọgọsta ekotekwerele m o Ọgọsta kerele m ka ọ ga m ihe m na-amaghị anya ọkwa ya m nwaanyị ka o burula ozu onwe bịa na be m aga m enye ya ọnọdụ kwere eji m afọ lewuru nwoke nne nne ọkụ ọlụm na-eme ngalugbu ime eme ya aka ọtọ ọ gịnị ma gakwu ghara ụnụ nwa mmiri tọgbu iko n'ụlọ biko ihe na-aka bagadị m ntị abadị m nke ike igere shishi ahụ shi gị nọ na-apụta je adakwa m nke igere mpeteri na-akọ jirikwa nwa ya asị nwa gị nwoke nọgba n'ụlọ ga-agwa ya si ya bupụtara m igbe m mburu bịa nga igbe mma baptizim butere m jiri gaa ije di ya bupụtakwara m igbe m nakwa mmiri achị abụkwu ka isi ihe ọgọ ntị ya ihe emekwadị amaghị ihe ewe ihe ọjọọ igbe jiri gaa agba akwụkwọ ka ijiri bịawa ha ebe ọ na-arụ dị ụmụ ole na-ada ụdọ dị nga ụnụ ọrụ ole ejide ndị gị na ha na-ada ụdọ dị onye bụ akpa m ya hụrụ nwa m nwoke ka ị tagidere nwaọta nwa gị nwoke ka m ga-atagide nwaagide m atagide ama m onye ọwụ arụ ala jiri isi ọnwa arụ ala ihe jiri isi nwa nwoke isi ọnwa ndị ọzọ gara ụdọ arụ ala ahụ na-enweghị ya iji megide m ngwachere ka m jụọ m eshi izizi izuzuru une buru akpa ahụ rere ere dịka ebutere n'ajọ ọhịa ya na n'ihu agbara zuzuru bịawa nga nwa m nwoke na-akpụtere m kwa eziokwu ihe emekwa esi ọ na-akpụte dị m ele
otu ọ ga-echitagharị ụgbọ abịa buru akpa herere eledị mgbe ọ ga-ezu oge maka akpa ya kachiri agịla ihu na-eme ọ bụrụ na ịhụ da akpa ha jọ ndị ọma ibe ha sị ha mmadụ ebe ọ nọ laa nga dị nga ga-achọ akpa ị nọ na ya onye nyere nsogbu n'ụlọ na ọ gịnị dọ ya kwala ihe m na-eche amakwa m ihe nkwu ekwugo ya rụkwa ihe ahụ m na-eche ama m ekwu ụlọ n'ọkụ ama m ekwu ọkakwa ga jụrụ ajụjụ m kakwa ga jụọ ọjụ di m ahịa akwụkwọ ji ekwe m were ekwe kpụbi aha nga abụọ ya afọ ọjị ka ugbo ama awụ ya ka ọchịchị ya n'ọnụ kakwa ga jụrụ ajụjụ otu m na-ere eche ebi ama m ekwu ụlọ n'ọkụ nkịta rachasakwa m anya nwetụkwa m ihere na ama m amasị nkịta gbasara ha anya ama m sị nkịta chịrị otu chụrụ nshi bụ kpọọ anya ọ jekwe iwu ọ jekwe ị ga-ebuli baba ụwa awụ dị ntakịrị a chichi ndụ ma anọ ga-ezuzuru bịakwa na ịga ebe na awụdụ mmadụ ele ihe izuzuru bịa baba ụwa wee resi iso baba ụwa wee resi nwadịrị anya m ga-atụtụrụ otu arụ atụli ihe ele ihe iji na-achị niile ọdụ n'ọdụ rịọ ebe ọ nwere esi ga-achị ka m so gị na-eme biznes gị ahụ ego dịkwa ya biko hapụgodo m ọ na-ịfụ ha n'ego te pịam anya na-eme gote ka tọọchị ndị sekuriti ị na-eme anya ote pịam eji ego kwere gị ọgụ akụziere m ya I'm learning from you na na-amụta n'aka gị akụkọ biko hapụgodo ihe gbasara ego m ifuru ego anọ ihe onye m kịta 20,000 naira I'm telling you 20,000 na-enwe ihe m rụrụ ihe ị ga-eme ụgbawo ama ewere 5,000 nye gị iji gote ọkụkọ anyị eji esi stew echi nnukwu ọkụkọ kwa 7,000 nkịta ị ga-ama na eji 5,000 nke 5,000 pere mpe oge ịma anyị buru ibu ndị nwunye gị ọ dị one ndị nwunye ha ọ dị ole mekwe nwunye m ebe abụ tinyekwara mama ngwa ihe mere ụgba m menyezi gị 7,000 then werezie 5,000 nye gị iji ezuru ncha ị ga-eji sachapụrụ m ahụ na-enwu papapapa ndị iwe na-ewe otolo na-enwere nne na nna gbapue ya eke asị m otolo na-enwere nne na nna gbapue ya eke o si ego m ka iji eme lọv ọkwa ya ego m eji eme lọv ọhụ ihe nsị gbalụ ka ebe a asị m lijue nsị ọnụ biko enwere mgbe m yọrọ gị nye m ego because of ordinary ego ntakịrị nyere m ka iji agbọ ọkwa anọrọ m 20,000 nkịtịkwa anọrọ m onwe m gị buru lọv gị kee m n'ahụ buru ego gị bụ im ayọrọ ngị buko hapụnụ m ka m ṅụrụ mmiri tọgbọ iko just imagine baba ụwa ịmala ego niile nye chee ego m nye m ịmala ego niile nye chee ego m nye m if not baba ụwa you rot in jail ị nọ n'ife a na-agwa gị amụ ka ọ na-asọ ya English asụrụ asụ desa you rot in jail ọta ka anyị nụmara ka o tega ịfụbara Hausa na ụta enwe nke ịgwa m ịfụ mbọsị na o tega ịfụba ife anya afụsi ekwe n'ife ekwe n'ife chalo ị na-aka ike ụmụ nwa ya ị na-aka ike ụmụ nwa ya ife m na-agwa gị bụ chie ego m nye m maka ọ bụ na inyere m ego m eme ala ka ife gafụ Augusta ka ị bere mana be m ngwa gị sa chọtara m gị eyiri m gị onye chọtara gị biko mepere m ụzọ m ga m chọọ akpa m akpa chere akpa nke iji aka gị bukọdata wee si ibe m wee pụọ ka ị bịara kịta na ị bịara ịchọ akpa gị na be m nwa mmefu ịgacha nna na ka ị bịa buru akpati ozu gị ọkwa m gị ịkọspeteri oke chara agbọ Augusta oke chara agbọ ibe ebe ka ị were ụkwụ rụrụ arụ ụkwụ mpụ na arụrụ ala na akwamiko ka ije mere ọrụ m n'ụlọ ọhụ ya ị marakwa ebe ahụ isi wee gbara bịa ebe a kịta sikpe kịta na alachi akpazụ ebe ahụ maka na ị ga-aba n'ụlọ ọ chịpụrụ m n'ụzọ ịzagoji lekwa nke agha gị bịa ga nọchiri m
Augusta ịkpala isi ụta ngalamanga ọwụghị ya kpekebe aka ka m gwa gị mmewere ofu aka kụla dị mọchụarị ma ịnwe anwa zọbata ụkwụ n'ụmụ na ị nwere idea ama m na ị nwere idea maka na sili nwere idea ọ ga-adị die Augusta Augusta mma lọka gị Augusta Philomena ma he m na-ekwu nke m wụ ilekwa anya ndị agaghị eji aka akụgbu gị gị gawere ugwu ọma gị kwara ngwongwo gị si ebe ahụ pụọ ga buru ibu gị lawa ọ bụrụ na marriage adaba ị bụrụ na ibu gị lawa nụnụ Chelo Urenna ngị bụ onye dụrụ m ọdụ si mbuli ife m jebe na be baba ụwa ngị na-atọ ọnụkwa na-asị m mbuli ife m pụta fe egbu eme ebe a ọ ka isi eme o nweghị hụ na ịgbago mbọ niile nwere ike ịgba o nweghị nke na-anwụ isi tupu ha egbuo gị iwe ma na ị ga-akwa ngwongwo gị chebe ahụ pụọ ọ dabahụrụ mụ na ọ dabahụ ichoke m na ebe a na-ebe ga ndị a were aka kụgbuo gị buru ibu gị na nwa be gị ga anọrọ Elizabeth chana m ga-agba ya nkịtị. Elizabeth chana ọ dị smart, but she will hear from me. Elizabeth ga-anụ na ọ ga-anụ onu m, ọ ga-anụ ụda m. Elizabeth adị ekuzi baba ụwa mmegide baba ụwa ife ọsị kedu ife mere o ji wee pụta ụwa ọnụ mmụnwa. Hapụ ndị a buru ibu gị lawa be gị, hapụ ndị a ga-emerụ gị ahụ. O wee eziokwu ama m na ị hụrụ ya n'anya ime ihe niile ị nwere ike ime ka ọ dabara gị na baba ụwa. Ọ dabahụnụ nne dị kpọrọ gị asị, nna dị kpọrọ gị asị, baba ụwa na onwe ya na-adị anị nke ị na-ekwu. Ịlawa be gị nwanne m, onye na-alụghị di ọ gaghị amụzi ewu mbụ na-alụghị di. Efilo nwanne m, ohe m sị m ajụọ gị biko nne m, iwe gị adịla ọkụ, buru ibu gị lawa. Nke ị naghị ekwu na-efe n'isi ama m ya nọ gị n'obi o. Ife awa dị m n'obi ka m chọọ ime, ọkwa ife dị m n'obi nya ka m chọọ ime. Mmere a na ife a dị m n'obi ife ga-emezịrị ya mee ma ọ bụ ma emere ife dị m n'obi eyi mba na ama eme ife dị m n'obi ụwa wee nụ onu m, unu ga-anụ onu m. Ihe m na-ekwukwe nke m ụwọ baba wee jikwa ha egbe tụgide gị si gị nyekwa ihe ndị ọbụla i nyere ihe o. Ọ bịakwa n'ụlọ gị mebịa zuo oge ohi, enwebe nke o mere gị fọs. Ọgwa ndị ụtọ na ị hụrụ ya n'anya ka iji wee were obi ọma gị niile wee na-enye ihe ndị niile na-enye nwakwana wee enyi gị nwaanyị wee kwado gị. Mana dịka ọ dabazi, the best thing ị ga-eme iji nwaanyị lawa. Amakwa m ihe na-eme gị n'obi iji achọ ifuru okwu ị na-ekwu kịta. Ọ nke a ka a na-asị enyi imele enyi, enyi imele enyi, ịbịakwa ịtụ m ọnụ enyi imele enyi. Ọkwa ojiri egbe tudo m, ojiri mma tudo m, na ọmụ buliri onwe m bunye. Ọmụ all love, yes. Ịbịakwa ịtụ m ọnụ enyi mere enyi. Ekwe na ezigbo enyi m, enyi ọkwa agwara m ga-agwa, ọwụhụ enyi akara m agwa gị. Ọkwa ezigbo enyi ọkwa agwara m ga-agwa, ọkwa ihe na ha agwa gị ha. Nwanne biko wetụrụ aka obi nne hapụwa ịgbalịakwara ndị nwere ike ịgbalị dịka mmadụ. Ngozi ya dịkwara Chukwu enu butuo obi ịma dị mụ na-ekwu okwu iwe a na-enwe gị. Ị na-ekwu ihe baba ụwa ọ na-akpali mmụọ gị. Hapụ ya ka hapụ eziokwu a ka anyị kwuo ihe ọzọ. Bịa ka m chọrọ gị something n'ụlọ m eme ka ihe biko nne m hapụwa wedatara obi. Chineke ga-ewetara gị ezigbo mmadụ onye gị na-ana-agbọ ka ebi ebe enu ya ka nye gị n'enu. Papa ụwa ama onye ngwụ wepụtakwala m ọzọ ụda light. August, ị gawakwala na ke baba ụwa ị ga mmeri. Kedu ụdị mmadụ iwu? Ndewo sọ. Ihe mere n'ụwa nwa agbọghọbịa dị ka gị lụrụ ezigbo di ga-ahụ gị n'anya gị hapụ ya gawa na ke baba ụwa. Kedu ugwu gị dịka nwaanyị Igbo anyị? Kedu ugwu gị? Mgbe m si ịsọwala nsọ ka ị gawa na ke baba ụwa gaa mee eriwekwe.
ịma ihe mere achọrọ m ịhụ gị na be m ugbu a akpa gị na ihe gị nọ na be m bịawa. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!